I'm
What do you mean? Sumutoyaba, forever. Sumuto, Umava Rinji. You gonna sit to her. Can you name a carry?
You counselor. You counselor. I'm not only here. Are you a counselor? Lama ene kene nasi na oya dege ma biko aina yon madinine ka epu na arena biko nuna solude lupegonso John ai mana solude kunu yeso ebela adire woyo so mbuso woyo so nasi na solude ko yeso kedo woyo so ikeso Ijeso woyo so ina kanai hey led in the best way Honorable Commissioner for Women Affairs and Children Welfare you ready you are Kaliakalu yes was there na ikenebe kendiliwa onye ndozi connect ambassadors support group mmadụ tọkwalato daalụ n'okpu na-aka nlaki emune weta emofu ọ na mụ bịa n'ọfịs unu nkịta sara ya anya daalụ na ọ nwunye gị mere decoration niile ise the CSO ọgbọ́lẹ̀ mú ìyàwó náà yíwọ́ jílẹ̀ ṣe nàlú owó náà.
ezigbo Chineke nnapụrụ ife niile n'obi ma anyị na-ekele gị maka ọmarịcha ụbọchị taa chapụrụ achapụ ka iji gosi anyị. Anyị na-ekele gị maka Honorable Dozie Nwankwọ, onye ndozi, onye kpọkọrọ anyị ebe a n'ụbọchị taata. Anyị na-ekele gị n'isi nnukwu onye ọbịa anyị nwere, Prọfesọ Chukwuma Soludo na ndị so wee bịa. Anyị na-ekele gị maka ihe niile gbakọbara ebe a, ndị Anambra steeti niile gbakọbara ebe a ịnabata ndị ọbịa anyị. Anyị na-ekele gị maka ndị nne, ndị nna, ụmụ okoro, ụmụ agbọghọ, ụmụaka. Anyị na-arụsiri biko nnapụrụ ifere na onye obi ọma, onye ihe ọma niile si n'aka ya abịa ka e gozie ọgbakọ ndị a niile juru ebe a taata, gozie ife niile anyị ga-eme ebe a. Biko nna, bunye anyị amamife ka anyị nwee ike isi n'ọnọdụ dị otu a na-amata ụzọ kachasị mma anyị ga-esi nabata ezigbo ndị ga na-achịkwa obodo anyị na steeti anyị bụ Anambra steeti, wee mee na-akwalite ọnọdụ ndụ na akụ na ụba ndị be anyị na ihe ọma niile Chineke ji gosi obodo anyị Naijiria, Anambra steeti in particular. Ka ọ ga-abụ mgbe abụna mgbe ka Chineke nwee ike isi na ihe ọma ndị ahụ o ji gosikwa anyị, nke anyị ji na-akwalite ọnọdụ na akụ na ụba ndị be anyị wee na-anara otuto na-anyezi gị n'ikpeazụ. Biko nna, mgbe anyị ga-emesi ifere na anyị ga-eme ebe a taata ka ọ bụrụ ife ga-ewetara afọ nsoro otuto, mekwazị ka onye ọbụla bịara ebe a ka ha na-anaghachi ka ha nụọ n'ụkwụ dị mma na-enweghị ịkpọ ụkwụ ọbụla n'ụzọ. Ka ọ ga-abụ n'ọdịnihu ka anyị pụtakwazị n'ụzọ dị otu a ị na-agba akaebe nke ọrụ ezigbo ndụ nwere anyị. Anyị na-arịọ gị ife ndị a site na Kristi dị nwere anyị n'afọ na ya na nwa na mmụọ nsọ. Amen. I am ready. The money is ready. Cash. I didn't check. Cash. Ndị ahụ Enugu nọ ebe a, ọ ya adịla unu niile mma. Iwe anaghị akọrọ nke ọ na-adị onye ka eji wee nwee ndị igwe nọ ebe a. Ọ bụ ịhụnanya kpere na ndị igwe niile nọ ebe a. Ndị igwe nọ ebe a, ọ ya adịla unu mma. Ọ dụkọrọ na arọ ndị ezigbo mmadụ, ndị ezigbo mmadụ. Asakwa na onwe ndị igwe abụrọ ndị ezigbo mmadụ, ka na onwe ndị ezigbo na-akachasị ezigbo. Ọ ndị kachasị ezigbo nọ ebe a. Ọ rụrụ n'ọhụ ọ ya abalị ndị niile bịara ebe a na-anọ n'ebe a na nri onwere iwe ya eme unu. Anyị ịnọkwu n'isi nri. Anyị egburu obere ka anyị wee bụrụ obere, anyị egburu nnukwu ka anyị wee bụrụ nnukwu. Ọ Chukwu siri Enugu bụ ya osi nri. Ana unu maara omenala nri na omenala nri ya chọrọ nsogbu. Anyị anaghị egbu mmadụ. Ndị kwasịrị ọnọdụ ọkwasịrị ya ba mma na ọ tọrọ onye na onye na ebe a ịrọ ndị n'ọbịa kabinet ndị n'ọbịa nọ n'aka nri. Egwa ọzọ na anụkwu ya na ndị kwasịrị ọnọdụ ọkwasịrị ya ba mma n'ile anya bụ nwanne gị obi na-adịghị ụtọ. Ọ bụ Enugu ụkwụ tọrọ n'ọbịa ndị n'ọbịa na ebe a, ndị ọzọ nọzi ebe a. Onye ọbụla bịara ebe a ya adịrị ya mma. Unu ya ana n'udo maka na unu bịa n'udo. Onye ndozi ahụ bịa obodo bịara ebe a na-egwu ezi, obodo na-egwu ezi wee batazi ebe a. Onye niile nọ ebe a akpọrọ unu akpọ mgbe ejiri ọjị nji n'aka wee na-atụ unu nnọọ. Unu niile nnọọ, unu niile nnọọ. Ibe a gwara anyị bi ya bụ na onye ndozi ịgbara ọhụụ an attitude politician wee na-anabata Soludo. O nwere ụfọdụ inwe ikezi ndị Igbo wee nọ n'ebe a. Ebe a hụrụ politikal ọhụrụ ka iwu na-akpụ ya, ọhụrụ rali ka anyị nọ na ya. Anyị bịara ka anyị nọnyere onye ndozi na-eresi ibu ọhịa bụ oke
àwọn náà bá wà ní ibi àgbàlá bá yàgá dùdó onye bịara nna ya na-eresi igwe ọ ya adịrị ya mma ọ ya adịkwa ya mma mgbe niile ndị be anyị si na ibe ọkụ bibiri ya chọwa ahụ ya ibe ọbụ na ọ na-achọba ezigbo ube ya luwe ya aka kama olugbo ya aka fada na-eri nne na-emede nnede ya na-eleta brọda maka na ibe na-eme ndị politishan ọ na-ahụ onye n'igoro elu orogo ndị ya na-agbado wee je nta ka a na-agwa onye a na ọrịkwa na ọrịgolu ya lotere ụmụ ndị kwudori akpa ndị nyarị akpa na ndị bere ibe ndị ọzọ niile odu ka tukwu ọkụ ịdụ ibe anyị na-ekwu n'ọnwụ ndị isi na pati bebe ka olu ndị isi aka hụ ibe anyị na ekwu na o nwere igwe na ebe anụ nwa chọrọ ka anụ ya ọmalike na-edebe ede maka ọ bụ ndị isi ụkọ pati ọmalike ekwe eme nnukwu ụmụ nri ọ ya adịrị ya mgba mgbe niile ịbara ka iru ekarike ọgwụ ịbara ka iru ekarike anyị abụ ihe mere ya kẹ́rì bá ní kẹ́mẹ̀lì gbogbo káyìí máa kẹ́yẹ kẹ́rì àbíàbíà ọ̀nà náà nìkì nọ̀ ní ya egwu akọ́nà ya onye ọ̀nà náà ebe àná tí ekele egwu anụ nọ ọ̀nà ọ̀nàjì ịbụ ha anandị n'ime a egwu anụ ọchacha ya na-emefu mmadụ mme ya na-emefu mmadụ ihe niile na-egwu na ọrụ egwu na anyị kama ha bịa anyị na-enye ndị ọzọ ndụmọdụ dozie nwa nkwọ uwe ya dị ọbụ dozie nwa nkwọ ọwọ́ bí wọ́n ní àbúrò yẹn náà yàrá yàrá yẹn náà yàrá bílẹ̀ tààdù ọwọ́ ẹ̀ politicians wey politicians kẹ́ politicians ayé yàrá nàlá onye ọ na-anabata biko mekwe ya ka ọkụ ya ka ọ kụzieli ya na ya na-erugbu ana anya onye alụkwe na ana hụrụ ọgwụ ibe a na-aga n'ọjị ọgwa anya alụwe ana ka anya dozie ezigbo elu ana dozie a na-agwa agba arapụ ndị ya na-agba igbo na otinye bụ nta ọ̀rọ̀bẹ̀lì ìjẹ̀ nọ́ọ̀nù ọjí jìnnà kábà ọjí udo ọjí ọ̀gàdìrú ọjí lẹ́wẹ̀tẹ́ ọ̀gbọ̀n lẹ́wẹ̀tẹ́ ibẹ̀dẹ̀ mma ọjí chukwu ka ọ ẹ̀yìn àkọ́chukwu abịa ma chukwu ndụrụ ọya ya na-abịa biko ka ọ tọọ ọjí àdó otu ka anyị taa n'ibe ibe niile anyị gọrọ na ọghọta agaghị elezi ọnụ nwanyị bụ ọnụ chukwu ọnụ nwanyị bụ ọnụ nna ya ka anyị ga-ọkọ ya ele ewe na-asị chukwu abịa ma ya biko gọzie ọbịa ka anyị taa ka ọ zọrọ na mmụọ so na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Onye igwe ọnọ na nkume agụ ọrụ igwe anyị ekele biko n'egbu oge engineer wa dị ogbu anyị ka na-ekerekwe nọrị nne anyị ga-apụ ọsọ ka anyị mapụ ọsọ honorable commission anyị ga-akpọ chairman abga njikọ ọka local gọọmenti ya ka ị nabata ndị bịa beghị 1 minute chairman njikọ ọka local government All Progressive Grand Alliance ọ bụrụ na ọ nọ nso ya bịa ozugbo ka ọ nabata ndị bịa bie ọ bụrụ na ọ bịara ice on ya. Thank you. OBDA Okoroko Sibiko Saku na mbona no nandi ko dadani Saku na mbona cha Oti mliona wakana non Your Excellency Because I can remember from 2 hours. I'm not knowing. Many of the islands back, I was soon in Nolo. Many federal house, many senators, many commissioners. I was soon in the army. No. How can we say Akalaka? Even the West Circle and one. The Rabara and Amanda and Nobata, the incoming governor. So I can say, second,
mmadụ ọsị nnabata ya ebe ọmụ nwere anabata ọmụmụ ọsịsọ ọmụ nwere asị gị ma ọsọ ekerekwa m unu bịa nkọmịndị ụlọ anyị na-asụ nụ nnọọ and even the way pụrụ ọtọ wee na-ekwu okwu na-ekwu m when you talk of African the talk na ndị nke ya kịta one of the oldest the distinguished senator of witness and aka m na-alụ today apụbara m apụ so na nwaanyị natara anata ana m asị biko ọnwa ya nke otu onye na-eme mmadụ eze bụ Chukwu ọ bụrụ mmadụ na-eme eze ịzọba ya azọba a wee kepụta echi ọma nwa ọgwụgwọ ndị nkezi ọdụwa na nwunye ya olumọba nsịmụsị otu o si wee dị ọdala akọdụ dị ejebe depụta ihe na-ekwu gịnị ejekwa ozi ka ịwe ọmọrụ na Chukwu na-eme gịnị na-eme mmadụ eze so na anyị na-asụ ụlọ nnọọ olenigbo ọ bụrụ na ọmụ nwa mama gọvanọ mmiri ezumụwasị na ya butere mana sị were ibere na-agbagbu so na-agwa Chukwu anyị bụ ndị njikọ ọtọpụ n'ihi ebedo and I have to do in Jesus' name. Thank you very much. The President General Enugu Development Union, the President General Enugu Development Union, also Paco, and also Paco, look at the man member, yeah. Siniwo jaga oga kata oru aburo ni aya ko ri sinuzo niko our protocol magana ntuaba lele tuaba na baka la kala it is it ronya usobu abe niko aji ma aba ndi Enugu ugwu igbo ba anyị agogo ji ma ju anyị ndụ on do awo do la ka ndo ya mo ko mbe bo no so nkwa na-anabata ndị na-abịanụ be anyị ndị Igbo dị iche iche political juggernaut Festus Soludo ndị apụga na ndị pati ndị ọzọkwa na ndị ọzọ abụrụ ndị na pati mana ife a na-eme na ịba mma and my brother PG stuff ebe a about 7 of them nọ here ndị PG ibe m eji m afọ unu nchanye na-ewe na-anabata ndị bịara ebe a na ife anyị bịara ebe a na ọ ya agala anya ọfụma and they do not be able to help their back. I got that associated over with failure. The PG stage, no one up. I don't want to grab one, but don't want to go down. I got you. I'm over there, I am there. I never told you that I am Enugu. When I see that, never only I know from that. I'm just only a job and do not. I can bring that. Nonu, Liene, Nuano, Manu, celebrate victory is yours. Thank you very much. Also, back to Bia. Why you put up your Canadian governor incoming? Canadian incoming. At least, normally, Pima because Fana Batagay, distinguished senator, if I was a Kita. Kafabia Meloji, Umoe Choi Meloji, just few minutes. When I don't make an hour, that's never to emoji. Kalamekanoji, Kaibuba. Because when the Choi emoji, the Anomoji Osbo, the Anomoji Osbo, yes, I don't know one Choi emoji, or when you put no moon, or Choi emoji, or don't need Choi emoji, the Anomoji Kita. They were worrying me. Oh, my company may be dokita ime people are better disturb them. I wouldn't like it. Okay, time move forward. Anama Abozi, member Anambra State House of Assembly, representing Njikoka, one constituency. Sorry, member House of Assembly. On there, Timothy Mediara, Obono Yacheto, Kai Bonite, Chief George Ozo, Olomana service in Abia Bianafaf. Sorry, service in Pronam and Batago. Chief George Ozo,
the TC chairman in Chikoka. Thank you. APGA. Abga. One name. Ogogoroko. Imana ibon da Abga da baya. Ogogoro na aborom. Amano mo nami ya cover grounds. Maka ine very follow. Adunu kofe na nyota. Agalaga. Oyindosi. Make it into the force. Don't go to Mupala, you're telling me that you go there. You could be winning. Oh, but we can't say that on there. I'm making it. Oyindosi. Can make a name of what again? Member representing oh, sorry. Okay. I'm going to get some more here also. Distinguished Senator Otimbili. The solution, Your Excellency, members of Anambra State House of Assembly, my own member, Sapiti Villa, Ogwifin Ukefi, Bigo Kanfaka, Secretary Jack Afumun, Chairman Agwata Nebayana and Yocha, Nadu Utopia. Former chairman on your channel by Kugan Making people go to Nazalu. You cannot matter of Sabalum or body too much. Manabokan year, Honorable Commissioner and a phenomenon because it's your constituency. My apologies. One name, okay. I salute you. Because what if also not come never continue on my can do another solution. Now, Honorable Ferdinand Zemwampo, another rally, another campaign. I can enjoy that. That's the essence of this combatants in our people. And I also know not a relationship with the Zemwampo that you ever. I can make another party is supreme after Anticoca, local government, after Lumigopia, after Nyota. The chairmen are all here with their members and make a level family opportunity. I want to also the bias that I put on my hero to the venue and I go with the teacher. So I tell my Doma, solution. I need to make a Bokaba and we build the Zema Bokaina Batia. By His grace. I am the James Walker. I am certain, I am sure, I am convinced, and I believe that this project actually can go here and I shall get to our destination. Only the Melania Brobele Mom, Maganaji Rajamu, the one in Nigeria, my country, especially the economic and security situation of the country. And at this point in time, all the parties are turned on. So now, let it not be a surprise to so many at the party, especially those of us but unofficially, our unalloyed support to salute the professor. If I did something, I would never go in China. So now, Professor Saludo, I once told you that I don't have MBA opposition. I feel like a lot is expected of you and Anambra. I don't know where you're going to get this miracle. I don't know how you're going to do it. But somehow I am with faith. I am with faith that with God all things are possible. And your pedigree, what I'm trying. Never more I get to do anything. If I can actually get Barike, we're going to do. With the men of Tuba and Caliban of Seba, House members, majority leader, commissioner, council chairman. The job is a little easy and light. So
ọgbọrọ ife ọzọ ga-adị na bụrụ ka anyị nabata anyị na njikọ ga wee sị gị ọ ga-adịle gị mma okwu iji bịa na njikọ ka ndị ga-eji na ga-amakarị Chineke ga-agosi aspiration anyị niile maka ọbụrụsi aspiration bụ ife mmiri iwe Naijiria anyị chọrọ ife dị mma ana ụdị ife anyị chọrọ ka ọ dị mma bụrụ nke selfishness maka na ọdịdị ndị be anyị ma ọdịdị anyị ncha mma it doesn't matter who is at the head n'anya ka anyị na-akpọrọ nke bịa lụọla anyị ọlụ a the journey is going to be tough and rough mana Chineke enye gị the blessings and the faith and the strength and the wisdom to navigate this narrow path nnọọ na njikọ ga-alụ biko kụọ na aka na okwu bụ ọlụ ọ dụrụ obele yes onye nkwuche ya kene gọvanọ anyị enidrọ m ikene na ọmadolu onye kwu okwu ya kene ya ọnya wụ nna m ochie mama wụ onye isi ọbịa mụnwa wụla ambasadọ so ịbịa ikene ya ọmalịghị ọ na-eleghị anya na ọkụkọ onye ndozi gara ebe ọ nọ mba mama hụrụ onye agụleri oke ebe dozie ba n'ụlọ onye nwa kwesịrị okwuche gọvanọ ekwuzie mana anyị ga-akpọrịte distinguished senator nwoke dị mma na-eme mgba ibuba agụleri kwendị akata esiwu igbo ekwu eme Enugwu ukwu na ụmụnne mmanwụ na-apụ esekara agba ike agwụ ọnụ mgbalụ gụrụ a na-azọ na-eluchi egbe igwe ekenele APGA Abga Kokoronko mmebidokwa kelebe mmadụ ncha maka na oge adị ọzọ ekelego mmadụ niile etu onye ọbụla afa ibe nji wee pụta abụrụ na okwu na-adị m ụtọ mana ọ ka m kwukwa taa na onye ọbụla chịkwa na m ekwukwa maka ọ na-ahụma ekwuro atụ ọ gbara nkịtị na agbara ibe eji wee nkịtị na onwe ebe ọ na-apịkwa ukwue atịkeribe njikwu ana m ekele unu niile bịara abịa ebe abụọ Anambra Central Senatorial Zone na-aba anyị nwere ndị Central na-anabata Odeni n'ebe a na-anabata Chinedu Obidigwe na onye North Kebbi nnọọ na Central anyị chọrọ anabata gị onwe ndị tizi ebe ọzọ wee bịa na-abụrụ ndị Central anyị na-asị ụnụ nnọọ Ogumba agwata nnọọ ị na-eso mmanwụ agagharị anyị na-afụ ụnụ na-eme eketa ndị abụrụ ndị Anambra Central onye ndozi ịma na ife ị na-eme taa bụ ife na-enye anyị obi aṅụrị maka na onye ma ife a na-eme soro wenye aka enu ịma na ọ mere gịnị ọ dabalụ endorsement nke mere gị na be m ọ dị na Facebook for 3 weeks nke dozie gafe elu 3 weeks ọ maka ife kpụ ya n'azụ ife su elu anyị wee na-asị ndị bịa na biko ndonu n'ụlọ bịa anyị ga-enụ ntị ife anyị na-eje iji kịta amụrụ obere ije ka ọ bụ ọzọ jide mkpa ka onye ọrụ aghọta na ife a na-eme abụrụ ife a dị nwanne were eme na politiks mụ nke ga-awụ ọkụnụ ka a na-abụ eme ọba uru ị na-agba mbọ gbakọta mbọ n'ọha ebe esuweta ihe ị na-achọ onwe ike ihe ebrem maka na ebe ahụ bụ ụzọ kwụ ọtọ onye dozie na-agba kere njikọ ọka anụ a ana ọcha and dunukọ ọfịa ọ na-eke ihe na-emere ndị mmadụ ihe wee sue na St. Anthony nsake pati na ọsụna ACN nse daa mgbe nọ ACN nsị na ihe win ma ọ bụrụ na ị na-apụ gị win ya ọ dịbe ngwa gị gbanwa ime isi ma kpatara na-eme gị alụ si na ọbụla alụ ọrụ ka chụm ọsọ
wee nọzi n'akụkụ na-emewa mana aba ndị utu ọrụ eme mpawa na-atụrụ ha ga-awa n'ibi na-eme mpawa nke na ebe ọ nọ ma ọwụ ahụ ọ nọ ya na ọwa esi na ya jee na-emecha ọbata abga na oya eje o wee mee ike nke ndị utu anwa gidigidigidi gboo ọda nke ihe ọma niile o mere o wee batazie apụga nke ugbo na-agbakọ ọnọ na kịta biko gọvanọ ọnụwa a na-ekwu okwu ya ada eji isi egbe mmata na iko were agbanwe adaka ebe gbasara gọvanọ anụnọ ife ọ na-ebi onye anyị wee baa ọzọ onye ọrụ chọrọ ịwụ gọvanọ na-abụ gọvanọ ịrụ ga-ama na mụ akwụ ebe a a na-akpọ mkpọrọ na chiama na ada eziokwu ebe mbụ mana ọ mụkwara Peter Obi na 2003 o wee bụrụ gọvanọ mechaa kpọọ ebi anọ gọvanọ anyị kịta o wee bụrụ gọvanọ n'Imo steeti kpọọ Rochas Okorocha ọ bụrụ gọvanọ ife unu ga-eji ma ibe a na-ekwu ọ bụrụ ọnụ ka m na-etu na ama m onye na-abụ gọvanọ na mfe ya onye na-awụ gọvanọ ma mfe ya ya bụ nke a kịta a na-eme a na-ekwu onye ya bụ gọvanọ na Anambra steeti e mere usoro dị anya ọ bụrụ ka m maara ya mana ọ ya bụ gọvanọ ya na investment anyị na-emezie nwoke onye ọbụla ka obi si onye ọbụla ka eweta rụọ ọrụ oge m kwuru na Anambra anyị siri ike na ama m ihe na-eme n'obodo a unu kwesịrị ikwetara mma ihe na-eme n'obodo a ama m ebe a na-eme elekshọn win ama ebe a na-erighi erighi ama m ndị ahụ na wee kwere nwere ebe a na-eje ama m onye ọbụla wee na-asị ebe nnechara ibe ndị ahụ anya wee tụrụ onye a ga-ara anyị were eje anyị emeri ewu usoro udo ụmụazị kpalịba m ọ bụrụ na soshal midia mgbe m gwara ụnụ nke 2003 nke 2010 Peter Obi nke 2013 Obianọ nke 2017 mụ akwụkwọ chairman campaign organization ya wee kwuo na ya na-eto esi ga ebe ọbara anyị uru ụmụaka nọ praịmarị skuul mgbe e mere nke Peter Obi wee kpọrọ na Facebook tara ahụ ndị abga ndị ahụ bụrụ ndị abga ka m na-agwa ụnụ ndị ahụ na-ezitere ezite ka ha mebie pati a maka onye fụrụ onye ga-ebe oje edufe o nweta mmeri ọ na-awụ ya aja onye ahụ fụrụ pati ya n'anya ebe a na-ekwu bụ biko ndị yut ndị yut unu ya kacha anyị niile mana kwetere na o nwere ife okenye na-agba ọnọrọ a na-efu nwata kwụrụ ọtọ ya ahụ ya titinye nsọpụrụ na pati a iti nsọpụrụ na pati a o nwere ya akwụsị anyị na Anambra steeti a n'ụbọdị gọvanọ arụgo ọrụ nke onye na-eme ya were bịa otu mkpiriruo na nọt echikọva ndị Anambra East and West were eti vootu anyị emerie na vootu ka o ji ebe dozie mụ na ya nọ na the same federal constituency mbụrụkwa senator represent Anambra Central ọ gwara emecha edebe akwụkwọ onye South ka ebo mgbe ọ ga-atụta vootu a na efu na ndị Central ya akpa ike ndị Central ya akpa ike ụlọ ya atụ ọrụ na-agba gị mgbe e ga-efukọ ya efukọcha anya ụnụ ama na anyị nwere eme ngene ndị Central na-eme ngene anụ nke kịta anyị anaghị azọ onye na-azọ bụ ndị South ndị North kwete gọvanọ kwete na gị nwa onye ka North ji kweta bịara anyị nwere ndị Central kweta wee aka ị niile ese ihe gọvanọ gwara eme ka anyị na-eme anyị bukọcha anya tinye gị ịbụ ndị stri lokal gọọmenti a nọkịta tata ịchọrọ na field ka a na-eme ọnọgwụkọ ya adị ịchọkọ ebe adị ebe orije na Central bọtụ na-eje ide mmiri North and South na echara nke ife anyị ibezi nye nke ebe echi mụ na ya akpago o nwere ife ga-ewe emecha anya ka ụnụ ghara ịfụ na anyị nwere eti isi ebe a na-agba egbe
anyị nwere ọ na-agba egbe anyị na-agba anyị kwuru enweghị ihe ga-emenụ so anyị na-asị gị nnọọ Dozie you are a very good representative. You are a very young man that is handsome. You are also a very good party man. Eto I say me all of this in an urgent because I do coffee. Makia na be just the other local governments. Again other local governments. They come central for you. So when I send them bani particularly in the party ani onye jine ajobi eso anyị na election na ịma na aga pati ndị Igbo ife ọ dị pati ndị Igbo na enwere evume mpụ na ya a sị na Igbo ada eme eze so ọ bụrụ surprise na apụga pati ndị Igbo na ụfọdụ ha asọpụrụ ndị okenye mana ọ dị mma ka asọpụrụ okenye ka o nwee ike ruo ha ụlọ ekwesịrị aka ụmụaka na-akparị ndị okenye na pati a ọ bụrụ etu a ka esi eme ana m afụ na na-agba m anya mmiri ma mfụ ụmụaka ma ndị na-akwụ ụgwọ akwụkwọ ma ndị na-enye ego ha ji gbapụta nwunye n'ụlọ ọgwụ ma ndị na-enye ego ha jikwa ụgwọ ụlọ anọkọtara aka nkụ mụnwa vituwe kwute okwu asị na nke m agara na maara itugo o nwere obodo na-ewere ite eji si nri tụfuo na-eri nri ibe na ahụrụ ụfọdụ na-eme njọị ma ahụfụ ndị ochie taa na ụlọ ekwere ka mmadụ kụrụ elu onye ga-agwa ụzọ ịbụrụ ndị Igbo abana n'ụlọ ndị Igbo abago n'ụlọ kịta ndị a na-ekwu ibe na Facebook onweghị ike ma ha nye na ndị na-ekwu ọ bụrụ na ekwu ya bụ kandideti ọ ndị bụ ndị mgbe etu esi eme ihe ga-ekwu onye ga-ahụ kandideti pati maka ibe anyị chọrọ ka emerie ọ ga-ewu ihe ka a na-ekwu ọ bụrụ maka Siena ọ bụrụ maka ife ọbụla onye ga-awa ọkwụrụ ndị Anambra akwụrụ pete na onye ala atụọla votu a ga-enwe mmeri na-abụra ana m asị ụlụ biko onye a kwuru eto ya adịba ka Dozie kwuo ihe o ji kpọ anyị mana ihe dị mkpa bụ ịma na o nwere na-akpọ sụọ ha idebego echi ife ya na ba ọ na-ekwu ihe ọzọ ikwu ọsịnọ politiks ka a na-egwu ibe abụrụ politiks ibe abụrụ ndụ pati ya ka a na-azọ maka ike na ha n'ụzọ ọ ya bịa ya ahụ otikpiri ife ọbụla etibe nkwụsị ugbo ejibuere etebebe mmiri iwe ewu mana asị m na maka soro ndị na-asọpọt agbalịgo ihe ebe na akpọkpọme nke ofu maka na ibe eji ekwu okwu egwu ofe ala ha ji ka a na-achụ evi onye ọbụla na-achọ ebe m na-achọ kere m na a ga-eji wesi okwu ọ maka ọdịmma Anambra steeti ọdịmma pati a ọ bụrụ na atụta vootu a ga-enweta mmeri bụ na afụ n'elu ọjị mmanụ enwe aṅụrị nke bụ na ama na onye a na-akwado bụ onye ma ife a na-azọ n'obodo a nọ bụ Naijiria onye ama ife a na-azọ Soludo ma gịnị ife a na-azọ ndị dị mkpa na-ekwu ya everyday ndị o kwuru ekwu ọ na-anọkọ ose ndị vidio ebe ndị o kwuru ochie agba na-atọ maka anụ mmiri ahụ ị na-ekwubie mana kịta bụ ọkụ na ebube ọ dịka ọnyụrụ anyụ ife a na-achọ ka ife baa ya aka ka o duru anyị niile wee gara gọvanọ arụ n'ọrụ a ga-ejuru ine elekshọn epọtụ ọ lụchara mbọsị a epọtụ a Obianọ lụchara mbọsị a o zuo nna anyị eji ọnụ ekwute ebe eji enwetu vootu Soludo ewiri ya onye a na-akpọrọ ka etinye bụ onye a ga-abụ etinye ọma ife ọ ga-eme ọ bụghị advaisa dị mma mana na ọ ga-amagodịbe advaisa na-agụ ya o wee ghọrọ ndị advaisa na-agụ ya wee were rụọ ọrụ na otibe m na-ekwu so na nwere misteki ibe anyị na-eme a na-ayọ ụnụ ndị pati anyị ụnụ ga-esekpuelu m na anyị
maka na ọ n'ebe n'aka anyị ka ọ na-esi ebido anyị agọna elecha agọ m ebụa agara sineti Igbo na-abụ nye m 30 nwere ndị ọzọ ebe dị iche iche na collection agent na-enwe ibe na-eme na be anyị ebe a ọ na-akata njọ na onye mma na ihe a na-ekwube eziokwu ọ na-agba ya mgba otu isi ebe anyị kwuru ọsọ ọkada etu ahụ ọsọ n'udo oke chief of staff sị na ebe anyị kwuru ọkada ekwu so na ana m asị mbọsị praịmarị o mere ebe na-agụta a na-enye anyị warning every day na iwu na a ga-eme free and fair praịmarị ọkwụkwọ dị ka a na-enye anyị ọrụ mmadụ ga-atụ praịmarị ahụ bekee n'ebe n'ebe a ọ bụrụ na etinye ndị na-ebe a ka ha tụọ praịmarị kedu ebe ga-atụrụ kedu mmadụ ga-awụ onuzi m praịmarị na ya atụ ya atụ anyị tụọ ya atụrụ onye ga-arụrụ mmadụ ọrụ mee ndị yut empower merụ na ihe dị iche ọsoludo ga-eme ya na anyị ama ekwuru okwu gaba ndị ọnwa na-abịabara ekwu na iwu na a ga-eme praịmarị free and fair mgbe ikwu na a ga-eme free and fair praịmarị ọgwụrụsị m mụpụa n'otege mmadụ tege nke ndị tue ọmụkwuo na onye ha dị free and fair ọ ga-adịrị free and fair they are asking for free and fair primary wee sị na a ga-eme free and fair primary na-ada ewede aka elu site ịgbanwe mechie ọnụ n'oge nke m agara ihe m ga-ekwu ọka nkwuo na ga-eme free and fair primary na-apụta nke m aba wee buru anyị jee na kọt jee kọwa na onwe ebe ya eje a ga-eme free and fair primary atụcha anya soro dowiri eweta rizọt nyebe kọpị enyere gịnị kọpị maka onwe ebe dị ga-etinye esi na zone apụta ga-agba ha ọrụ ya ezigbo ntụ ga-agba okwu ya akpata anyị weta ndị mmadụ anyị kwe n'ọsọ ndị ga-atụrụ onwe ya agbaghị anyị kebe ndị ebe ga-ekwuzi free and fair ka ebe a na-ekwu mara ọkụ ya ọ dị ka anyị chekwuru fraud ga-ezigbo ndị apụgazi ụdịrị na nke ọrụ nke ndị apụga gọvanọ Soludo ọbụrụ dị na ọ gbara ya gbagburu ndị ahịa ọ ndị ahịa kpọrọ ngwa ntịrọtịrọ Soludo ndị ahịa ekpere ife nke ndị apụga dị ma kere onye na-asọpọtụ political adviser Soludo so onye a na-ekwu n'ime ihe na-ezuru ezu ka anyị wetuo obi ife onye ọbụla na-aga ọ ga-enweta ya na dis party so ndị na-ewere go full position so ife ga-awụ gọvanọ ị ga-awụ minista ìyẹn jẹ́ senate ìyẹn jẹ́ house of rep ìyẹn jẹ́ ambassador ìyàwó council chairman ìyàwó councillor ó dọ̀nà wọn èyí kẹ́ ẹbí tí ó yẹ bọ́ọ̀lù yìí tó gómìnà kò yàwó ó yẹ bí nínú ẹ báyìí senate jẹ́ house of rep jẹ́ house of assembly jẹ́ local government chairman jẹ́ councillors kẹ́ni commissioner wọ́n commissioner wọ́n SSA wọ́n SA wọ́n pépè all this even nina all the party ẹ̀ yàrá ya all the party ẹ̀ yàrá ya no even the ìgbàgbọ́ mmeri maka ẹ̀ mẹ́ta ẹ̀ nina that election òwúrọ̀ yà wọ́n SSA here òwúrọ̀ yà kó gbé bọ́ ọ̀zọ́ nina win ká election yà azọ́ ọ̀zọ́ ọ̀bùn náà ndị PDP na-achị ìjọba fọm sị na akwanye gị na mmiri ana esi na House of Rep atụpụghị na Anambra steeti esi na local government chairman azụ ọdụ nsi n'afọ ọsọsọ ebe a ka onye ọbụla n'ebe a ga-enwe right na abga win ya so onye ọbụla si n'ebe onye abga ga-agba mbọ fụ na abga win election a by use candidate ga-eme ka ọ dị possible Your Excellency a na-ekele gị ndị mgbesi ịgba anyị gị wetaba ndị ga-ewetaba mana nke kara mkpa weta ndị pati anyị maka inwenye pati ịnọgo abịa 8 years ka ịnọgo na abịa ewere onye ọfụ ndị a na-agbalị na ị na-eme etu a
Who are about to go I admitted them, all of them, very narrow. You know what I have an abga. Can you know what to Can you know? Eh? Kate. Oh, those Kate. Who are that? I want to go. I said, I want to go. What's my child? What's my child? I can't tell you. I think His Excellency's spirit, like as the Central Bank Governor Emeritus and the incoming His Excellency. 20 years His Excellency. Our quintessential Senator, Chief Savitume, I salute you. My closest leader, my in-house leader, Oyendozi, Martin Melezi, Mokoma, I salute you. Among all the existing governors you ever had, the de facto, of course, the chief of staff, if you do for the governor, you don't see, you see the chief of staff. So the governor is here, the governor of Anambra State is here. Everybody love national because my former speaker national. My major need to have a house. Need to have you get to see the commission, not an executive, but okay, political commissioners. You can make a want of time. I'm more say so. Hey, chairman, name of my now run is go mad.
Ezakibia APGA biko onye ọbụla zazie nke otu o nwere ife ọzọ na-ekwu ga-agafe nke onye ndozi ga-ekwu. Onye ndozi bụ our leader. Ndị njikọ ọka na-ejikọkwa n'ọnụ. Ọ bụ eziokwu na ya? Ọ bụ na eziokwu ka ọ na m aka etu a ka njikọ ọka ndị njikọ ọka dokwu ịtọ ọdụ pesin ịtọ na Chukwu. Nke mbụ njikọ ọka dị mọda njikọ ọka, nke bụ anyị ọcha, nke ịtọ dụnụkọ ọka. Ọgbakọ ome anyị ka na-ejikọ ọnụ, anyị ka na-ejikọ aka ọnụ. Anyị wee si n'etu a ka anyị si wee na-akwado n'ife Ọhamadike kwuru anyị nke onye ndozi ka ga-ekwu na anyị ncha ga-atụrụ Soludo akwụkwọ na primaries. Mana ife anyị nọ na ata agafegokwa primaries. Ọ bụ na ọsọ primaries, I don't think na onye ndozi ya akpọrọ anyị okwu ebe a. Ọ bụ eziokwu? Ọ bụ eziokwu? Ọ gafego primaries maka na sọsọ anyị maka anyị si eme ya. A sị na anya ka okenye ji eke ife dị, ndị okenye ji eke ife dị n'ofe. Mana nke a gafee primaries this gathering na anyị na-ekweta na anyị ncha ga-ewe ife ọbụla anyị ji eje nta wepụta ya wee jee from primaries to general election for onye mụ eme ife maka na o revolutionize Central Bank ọkwa ya. The same man that already were revolutionized Anambra State. Given that Gloria stand on the platform solidly built by His Excellency Chief Dr. Willie Obiano, he's very lucky because na platform Silike, the very solid, well built, well consolidated. Thank you very much. His Excellency Umuyi Talk, I recognize him. Abu Muhammad Nabaneba, Chief Mwando, and Owela Badana. Owela Badana Nine Anum Kantampo, Ekenemono. When you lose in Oye, George, and I know that. I can just recognize you. Yes. His Excellency, I na Kamaya Wayo. Omelu, Ofumwenu Gujidile. The single senator. Omelu Fumwa. Enugu Jidili ọnwa ka iji malia o nwere onye ozi teleba ọbịa nwụrụ and achọ ka mkpọlite onye ahụ ọ nọ ebe a on dual capacity. Onye na-ekwu nwanne m nwoke Nnamdi Okafọ ya nwa majority leader ọnwa wee necha anya wee zitekwu onye ịhụ na ọ nọ on dual capacity. Honorable bịakene ka izi ozi ezi ka anyị wee na-aga n'iru. Mmọnwụ akara ijele akwụneche eto ka mere ijele dị too much. APGA biko ka ọrụ dị mma na ịgba mgbede na-arazi wụra wụra anyị makwa elu obodo do so ka ebe egbu n'oke oge. Your Excellency, the Professor CC Soludo Odenigbo, Odenjinji, anyị na-ekele gị. The Chief Host, onye ndozi, anyị na-ekele gị. You're na I be very happy that na anyị na-ebe ebe. Distinguished Senator, Odogwu ka ewu, okwu amaka, ị na-awa okwu agba ma akpacha ndị ọka. Ị na-awa okwu agba. The SSG anyị na-ekele ndị members of the House of Office, commissioners, ndị ESCO. Biko ndị pati ahụ na-ekene maka pati is supreme ọrụ n'eziokwu maka ahụ na-echetara pati mana anyị niile nọ na nsogbu especially mụ nwa na-ekwu okwu. Biko onye ọbụla nọ ka anyị na-ekene no. Your Excellency, tata ele Okigbo ji wee kwu abịa mụ na aba m mana o nwere onye iji maka ya wee bịawakwa asụmafa onye isi ka ọ rụkwa okwu n'ije ntata ọnwa Enugwu Chief Austin ọgụ eji ọgbọ ezigbo mmadụ ọkụtakwe na Agleri ọbịa meche n'anya wee si mụ ubiko mụ bịa nọchite anya na ọhara bịanwụ tata
ọwọ́ ọkụzọ ọsọ nke o rutere enwere delegation bịa anị ma ma ebuchera niile so ibe dị na ya ịta na asị ka anyị bịa ka nzie ego ozi ọnwa ka ezie ego nwere ịnọ ebe a mara maka ọnwa bụ ezigbo mmadụ philanthropist ọ na-emekwu mma so I do it all. Honorable, go ahead. Wow, I'm not going to say it. No, I'm not talking about once it was. I'm not going to say it because. Wow, no, because. Open the book on a common yemu, open the book privilege. Chacha no joke, be with that. I'm going to work easily. Open the book on a privilege. So, because, yeah, okay, it's because. So ọ sị ka m bido by ikelegodu onye a nọ na bie onye ndozi ezigbo mmadụ ịma na anyị mawu nọ na central then particularly nọkwa n'Ọkasa na local gọọmenti anyị na-awụ aka ọrụ your empowerment iwe niile ị na-eme ọ na-afụ iche ọ na-adụ exemplary I go on now, so you're doing very well. Or Hamadike Kupuye, you know very well. So she won't follow back in it, because if you name it, you may be very special. And of course, if you name it, under your constituency, around the Kuma. I go my dad. I'm making it. You don't go here. I brought it to the so because Osimu, Your Excellency, Omasimu Biko. Ma bịa bụrụ tata kama na ọnọkwa ibe kama wozi physically mana ibe ndị ọzọ ma spirit ma aba niile ọnọche ya ọnọ ibe mana ọ sị mgbe hoo ha ukwukwu onye ka onye ọbụla anụ ya na ọ na-akwado shi ike wee si mkwụkwarụ na ọbụ na ọnata na oge hostu nke dị iche oge hostu mma wee kọkwuola ọra ọra mapụ na ọ na-akwado shi ike n'ọjọọ si na ọbịa bụrụ tata so biko ọ sị na ịbịala Enugu ukwu ọ nọrọ ike a Enugu ukwu mana na oge egbu ebi maka na ịbịa ukwu mikrofonu oluze niile ego mikrofonu ahụ ọzọ ọhụrụ Thank you, His Excellency. Natiaga. His Excellency Natiaga because Your Excellency. Wala kanabo. Osemu. Wala kanabo. When you even though none of you not very happy in the Enugu and I'm not very happy with you. Thank you. Dalo. Thank you very much. Dalo. Thank you, young man. And the powerful solution for the consolidation. The most distinguished senator, Ohamadi Kendibo, Igbo Baguleri. When you were there in the National Assembly, Igbos know that they have a senator. When you are no longer there, Abadibe is representing you. Thank you, thank you. The most powerful colleague of mine and the most erudite representative of my own and my own, the Loyen doesn't we believe
we are here to solidarize with you, and you are doing well. The Chief of Staff to the Governor of Anambra State, Oko Osisi na Mgbọrọgwụ Osisi, ndị ọzọ dị osisi n'ime. Anyị na-ekene yi. Then the Commissioner for Politics. When there is no Commissioner for Politics, Special Advisor to the Politics is Commissioner for Politics. In fact, Obi Okoye. The SA to the Speaker of the Federal Republic of Nigeria, and no other person, many times, many things. You are former Speaker of Anambra State of Assembly, and now in Abuja, the majority leader, the Commissioner for Women Affairs, all the commissioners here present, the party leaders here present, especially the zonal chairman of the Central. Umundi party Nandi Soludo support to make a name. Because on a Mbosuta Kamu Jina Yete Port Adonya Bife Neme Oka Jala Chenja to year Bosa Obali to Oka Jala to year Soludo Jalacha Onye Soludo on Nisi Kalakale do Botu Bombo Obrebe Bena Badog Iwanu Nisi Kalaka Wejo Come on with the way to Icy Oh Makani Weze ọ bụrụ Igbo na-enwe ebe nwere eze mgbe na-esi na be anyị erika ikpe ọgba Soludo na North ụwa malia ịkpọ ya na South ụwa malia ịkpọ ya na West ụwa malia mana Anambra na-esi ngọ kpatara Soludo na-akpọta ya iji azụ tiketi na-apụga onye nwe ndidi oli azụ ikpo sometime in 2014 I disqualify Soludo from Isogolo. Oh, what do you want to party? All of the party. Hey, all of us are when did you? On the party. On the party, where was that? On 2017. Madu, Yonya, APC, PDP, Womalu ticket. Also, governor under their party, and he lead that delegation, ranging from the former chief of staff to the state national chairman, to everybody, including the governor himself, and I said that because they are winning. Nibe Odiri Noglago, and in 4 years, I think 40 days. Oyo Medunaus now a begon. So, Soludo, when did it? Upon that, or solar no for Igbo, if not broken, why mended? Anambra the broken? No. And today, Anambra is waxing strong. Yes, and we are looking for solution for consolidation. Yes, and here is the man who will consolidate all the good legacies of Obiano administration. Economically viable. I am with a visionary leader. A leader will keep what IMF, World Bank, a leader will keep what I would need in Nigeria. Nigeria who are in there, but that all Anambra State industrial hub state. I am the mind that China, Taiwan, UK, Indonesia. Nigeria worker. Our mother is company producer Anambra. Anambra all the West African countries. Anambra that airport will be more busier than Lagos and Abuja airport. And the only man who can do it is Soludo. If that all those companies came here and start here, establish here. All who are in the youth, all the good are working with all. If I know woman, I need a body to pound us and Asia. All the one who can benefit all no good, Maludi Nato, under Abuja. I am the
to Egypt. Ọ na Anambra bụ obodo enwere ife dị iche iche na-asị na enwere bakasị mgbe a onye ọbụla na-agbakọ ya efe bakasị pụta na-apịnakwụrụ mmadụ ife ụzọ. All of Anambra, we are not going to return back to Egypt again. Abuja Bukai, Anya Nibo, Siabi for the Purapur, Abuja, Sia, or Hamadika Mapania, or Gama Witness. All of that go to Mego to Kumoso to Kunahapu, or Sia, one name, Namai, or Kodini Deva, Ada Abuja, Yamatapugato, and my own youth. If any of us know the land be youth, there one for be youth, here they be the youth. Even our Manika is be youth. And the youth go. Even in the around the youth. But the only thing that the youth are not going and our food salute Anya, or put a salute the corner. Bebe, Casoludo, Media, Bebe, Casoludo, Media, Bebe, Casoludo, Media, Bebe, Casoludo, Media, Bebe, Casoludo, Media. Now, at this point, I'm making a Oyandozi. If you will be case and me, that is whatever you can do. Moka Unania, if you will, because I'm here, I don't make any solidarity group in there. When I Moka, Makita Natabalu, yet when I'm going to get up on Kito, Magoretiaka, Aka Ishua. Thank you. Thank you. Please allow him to talk. Please. I stand there on the existing protocol. His Excellency, I'll make a negative. This is our time. The one fighting for it. Our time. At appointed time, God will speak. God will speak to all the people about. As a senior senator of the Federal Republic of Nigeria, the powerful senator, Central. If we are made, we go. This is my colleagues, starting from Akoma, in a member, Chief of Staff of the powerful governor, while you're going to Chief of Staff, never know the acting governor, the facting governor, paper boy, it doesn't know Joe. When you call the Maggie Chief of Staff, the trust with you, if he is confident. And even the book, my
Can I assembly of Kuala? Give it up. Everything matter. Listen. Don't call him former, please. Just listen. When Okanga, but I'm not close. So the priest actually made me introduce. What's not me? I somehow is informal. We go from I say house. I did too wow. I say oh you know this. I can't manage what you do. But I can't be formal. So once a senator, once a house member, once a governor, the mayor, once everything. How can the commissioner never? Government officials, powerful government officials, SSAs, and most especially ETC, my chairman, George also, Academy, Anocha, Aguanta, not only for man, go ahead, not only for man. This stakeholder in the neighbor, Mamma forma, yana forma. Powerful can even mean Naya. Ole, this is it. Can even send in there. Nico, if I be ever I can even solution. All the group never have their foundation, the party, Njikoka, Keshaman, the one. Hopefully, I'm going to trusted ally. Let's be man go. Very powerful. If I knew Abro primaries, Abro primaries, I knew and it was boot by boots. I will run boots by boots. I'm a guy, sir. I'm going to in the car. How we find them? If you know when you get a move going, sometimes, we should have an effect. I know how to make a good kind of effect. I took my name from this village. Not direct time because I'm not sure I'm going to show us the way, lead us, so that we follow us. And you never know what, you never know anywhere, that's the near pass mark. Here's one of the go. Oh, I hope we have an account to move. When I say election will be easy. Don't worry, it doesn't matter. Spend the money. It doesn't matter. It doesn't matter. I'm here in the Google, and I'm just going to also what also. I'm going to come out also. Please don't go. Back to. When I find that election, when I find it, went to people, when I find it, another election, they will buy my also. I don't know what. Just listen. It interests you to know. Just the history of my politics. Based on ABC, I think we are not off. Qualify, I'm not saying one, you're so good. You're so good. You're so good. Omega Zeko to get last one. When I see him, Omega goes to the guy. We be talking about. Where is that? What is Africa? Tribunal.
na go mmiri mo mmiri o ga federal house and nke abụọ ọ ga-eme ya 3 years of court ndakwa ọzọ ọ bụ egwu na-agụ seseresa egwu afọ na-agụ before election afọ ndị mmadụ amara ihe nye m the inspiration who come back to with the Lord who come back to with the Lord who come back to with the Lord I say nobody not to all of them wey him megara sa ọchukwu na ya millionaire, I want a lot of pressure. Yeah, but a lot of pressure. It's not going. Okay, so I'm a few people barrier. Pressure from everywhere. But in Ghana consultation. So I am personally convinced, because before Osobegi, I will pray about it. Hey, good man. Governor Yarugo, wonderful signature project. Very wonderful. My members, the airport to Bigo, we will fly from Abuja, Anambra. First in history. Two projects. So, Governor Yarugo, you continue. We are what? So, if I'm not available, if I would just say nothing, then what did I know? I remember too. We believe in action. We believe in action. So I can make it boot by boot. Like so. Of course, I'm not a I ain't saying it. I'm not collective. I want to know what I'm going to do. Just a lesson. I want to know what I'm going to do. We have all keyed in their support. And we believe nigga roll career. Nigga industrialize Anambra State. Our youth need jobs, employment. However, ina gani mu na gani mu ni ne. Ina funa yawa rozo. Mu ko ne boy. Tada ndi ga bigo. Mu ko ne mun ndi koka. Oya. Ko amado. Na no sa kwa ni santi na no sa ni se mani ka rigo. Oro la ha. Uso esi ka ro fuma bo. Bigo, aku moto ha nekele governor. Agoma. Amade who was now the last man standing. I respect people, I don't fear anybody. I'm the last man standing. That's number one Canada. They on the Facebook. And then I said, you didn't hear from me. I'm a man of myself. I'm going to push and start. If I'm convinced, I'll work for you. Even if you don't give me anything. If I'm convinced, I'll work for you. So I'm convinced. I'm not my own telling me. No, Bigo. Kaiga zigara fosi. Kaiga lo. Come by. Even if na party chairman, mukelo mabe. Oh, for kaputa. Oh, bishop. Oh, ya kaputa. Yes. So Bigo, if I bring for or some I ain't saying all the council chairmen, governor, leaders, stakeholders, powerful, everybody.
the youth, I said I'm an oral. I said I'm an oral. I'm much more than very fair. God has been faithful. God has done it all. He has been leading me. And he has taken my footsteps all these years. Now you know. Cairo, if you have vote, many, it's can't you go and win the highest vote? That is our hope. Bishop Gomu. Because if you go over, if you go only talk, all the delegates, just listen. If you are not with me, you are not with me. For those 5,000, for the 10,000, you lay a feature. When you want to look at it on these SSAs, I will not get it on the SSAs in the I saw when they got there, where factories, where industries, employments that will build their future, that you are pensionable. That's what we want. I can move motion. Okay. As also candidates. So we go. Representing the good people of Njikoka, Anocha, to the Kofia Federal Constituency in the Federal House of Representatives from Abga. Stand here this day as committed and approved by my colleagues, powerful people of the Federal Republic. And I want to move a motion, very strong motion. What if you go? It's not a move motion. It's a move to motion. The party are passing. I'm a delegate. We are all delegates. And I am a part of one. We have never abandoned the party. Party stood by us. Without party, we are nothing and we can't go there. Our party. Not to know job. That's what I see. Come on, the owner for us. Ask me. Oh, you better go. In a parliament, in a the party, See, I represent everybody. I represent everybody. I represent everybody. Oh yeah. How many cars can go in? What cars? Nobody. So I move the motion. If you know that Professor Chad Uwazorudo, that we have adopted him as our sole candidate for Anocha Njikoka. Say yeah!
Senior colleagues, I rise to support the motion. Every move that my senior colleague, Right Honorable Jose Wankwa, I so second. Yes, Right Honorable. Please, the motion has been duly moved by Jose Wankwa and seconded by his honorable member. Those in support of the motion, those against the motion that Professor Tubu Masaludo has been adopted. Those in support of the motion that Titi Koka and Ochadu Koka has adopted Professor Tubu Masaludo as the sole candidate of Abuja for the November election, indicate by saying aye. Those have it. No, you can't call me. They have it. Those opposed to the motion indicate by saying aye. The ayes have it. Thank you very much. Let me thank you. Thank you. Thank you. Kokoroko, kokoroko, kokoroko. Biko Chiejigo ekwugo ọtụtụ okwu ife nkụ n'ibe ekene ndị niile nne ya nụ ndị igwe apụgo ọsọ unu ncha ga-azazi igwe nọ onye ọbụla bịara ebe a igwe nọ maka na ndị igwe anọzi kama asọ ọkọmanya na ọjalọwa igwe oche igwe bebe anya achọ m na ndị igwe apụgo ọzọ ka nkene unu ikene onye ọbụla bịa ebe a ka m hapụ ije protocol aga m abịa m ebe a single out very distinguished special host today mana ikene unu niile ọtụtụ n'ime unu bịara ebe a very early enough. I had as early as 12:01 ndị mmadụ ejugo ebe a wee nọ lụọ ebe kịta 6 o'clock. Yes. Ana m ekene unu niile nnọọ. Thank you very much. Thank you. Deme. Mana tupu gaba n'iru ana m achọ lote n'ụzọ pụrụ iche na tata n'ụtụtụ tata maka na apụga nọ ebe a ife apụga ka anyị bịara n'ụtụtụ tata anata m ozi wute m nnukwu anya mmiri wee pụọ m n'anya. About 3 days ago ka m jee na hospital na Adazi wee je nete my man na ya nọ ife gbasara ife akọwa bụ na ọ kansa wee je netesi anya gwasị afa mesị ife mee
wee gwakwa ofe ọ bụrụ na chemotherapy na anyị ga-ewere ife gbasara ya ma nso on ewezie m ozi n'ụzọ ụtụtụ tata na my ward chairman anwụgo. About a week or so ago, the local government chairman, I believe similarly, of Apuga also died. Anamasika, I observe a minute silence in honor of these fallen heroes of Apuga. May their souls and all the souls of the faithful departed through the God rest in peace. Elizabeth Moses, Fabidoli Ija, Vaso Ibidi Ija, and unfortunately, Fafrot, Fabaraz the promised land. I'm sure if it's of an azo, Gano there, by the promised land. Makanafata Alapa Apuga Fufu, and Apugaba Foundation. Onyo Obuna Sona the foundation. Obulugodo no Dala Danozo. I can make sure na ife suye na azo I can fit up a million. Apuga Kaibo as a family, it's a social club, it's everything. And Apuga get messy a cooperative movement. Onyaga na 1 year. Upon na even neku. So nka base nke bo after nkene selono nene kene Angelo Kunu kene se aka ngwa kuba. Onye ndozi can na ekuzi kita agwa kan na direct ya onye ndozi na edozi no osinachi obro the handsome one not the beautiful one obro na eyinyere ya trouser for the gas na one we asemia o ma ga na me ba say na asena one mana mwa dem ama ekua na talwa enugu ku eba mana o dem ma na eme mma. That's the most important thing. Onye ndozi, you are a man of a man of principles. Anụrụ m maka gị oge ịkọrọ akụkọ maka etu oge mkpọrọ gị na-azụ elekshọn baya ma bro mana akụkọ ya nụrụ ka nụrụ n'ụdị onye a bụ onye kwesịrị ịkọpọtụ ndị a kwesịrị take over the leadership of our state, of our country. Where say send the account number. And you have not disappointed. You have not disappointed. And make you cool. One guy from the airport. Oh no, man, I say Mumbai. The first time I got so you are there, guys. I say I tell you no, Shahara ni absolute no. Our message, wasi na iba na abazige na ya ga-etinye aka etinye ụkwụ ya tinye iji anya kwuo na ebe aka ya na-eje. The world will know and it has not looked back. Onye ndozi, I thank you immensely. Remain who you are. That is the Igbo spirit, that is the Anambra spirit, that is the Apuga brand. Never depend from that brand and make an egg. And if I am a tata oge mbatala enel ma ikpaghala sense ma n'ife a kwesịrị ọka bụ na stadium ọkwụ na n'ife nnekwu ife a ga-ọbụrụ na stadium. I'm sure stadium a ga-eju eju wee na-ekene gị. I treasure this, I deeply appreciate it. Wee na-ekene ndị niile etu a ka anyị si aga local government by local government. The previous week today anyị nọ n'Ọka South ebe Baby Ọka host anyị batakwa ebe agba thousands of people. The previous day I know Orumba South. The previous week Orumba North. The other week I know Agluzibo. Then Adazi. Echini now get many 10 million North and South. Na be busy. I am deeply even the Anambra. Ogu kona buga jodekona anya miliona kwepota. I deeply treasure this. I take your support for granted. And I gave Ija together we get there. Can you get microphone? They can name me on what the young people. Etuns where we Ija Siwalaga so far. Etuns Yaga
from about 2 years ago. As of now, I think there should be almost about 30 support groups. Oh, when then after Soludo TV. Okay, bossy, I can't fully and the rundown. Ever might be an broadcast live. Where do I say, couldn't even do Soludo TV? Because we're going to come on the power. ADS, Mebugo TV, but fan broadcast if I live. Self-funded groups, about 30 of them. Every day in all the wards, in all the local governments, they are mobilizing, organizing, putting their own resources. Schools. A few days ago, yes, the youth earnestly seek Soludo. So I found 2 million for the expression of interest form. Solution. 50 naira, mandate 20 naira, mandate 200, 100, and so on and so forth. Noni mefa. Ebana tandi SSG, biana fana with 10 million. When I from in loss, and my so we contribute. Anukum nandi youths naging rally soon on the 29th. Solution. We're gonna mobilize, but for the same thing. The movement for all around the state convincing him na akatuku megene. Maka na oge nke tukuluo akwa mgbochi emegene. Nigeria, ndị Catholic na-ekpe ekpere maka Nigeria nọ n'oke egwu. Ụfọdụ nkịtị asị na ọ nọ n'oke egwu. Nsị ya nọ nke oke egwu aga well. Ọ nọ n'oke egwu kịta. O nwere etu Nigeria si wee nọdị. Wee tụọ ọnọdụ ndị Igbo si wee dị, a ga-ekwu a ga-eme ndozi, mana ọgụ a abụrụ ọgụ ejiwere eje ọgụ a na-aga ịnụ ụnụ nọ na ọnwa abụ Mee, June, July, ndị NNPC kwuru na ọ nwerozi ego mmanụ a ga-akwụnye steeti and federal gọọmenti. Ụnụ nọ ya? Now, the ego manu doze, and the ego manu about 80% of the resources, even more than 80% of the resources states and federal government nearly. I want 80% that doze. Ona amara na ife emego nchonji. Okuna na o megene nchonji. O mere nchonji. So na egwu adagaligo, nyame egwu adagaligo. Onya ka nji ayi ụmụnne m ndị ọzọ pụta asị na fa na-azọ. Ma na-apụga ma ndị parties ndị ọzọ, ọ demokrasi ka ọ bụ. Onye nene onwe akwụkwọ ọgba first. Ife nna agbafa bụ na fancha niile dị qualified. Ọkwa ya? Fancha niile dị gịnị qualified. Mana ana m asị fa na ebe Nigeria nọ kịta. N'ebe tụ ọnọdụ ndị Igbo dị, dịkwa na onye nwelụ not just the knowledge, the experience, the network, the contacts, nationally, internationally, global contact and reach na Nigeria. Iji wee nwee ike immobilize all the resources I need. I get to build on the foundation already laid by our forebears. Yakanja yo nne munafa na azuya na puga nne party uno no kuya all no the foundation from the word all no am ifa na eme. Ana ma yo nne munafa na azoiva wena sifano obulu no ga-ekwe ma simfa biko no shahala Soludo no na ijebifa ndị party obulu no ga-ekwe me on the 23rd of next month una dokanye ma akwụkwọ a apụga unu dokanye mi I can assure you by the grace of God I ga-eje nyabọgụ apụga ga-enwe mmeri by his grace. Unu ga-adọkanye mi apụga unu ga-adọkanye ma akwụkwọ ọ kwụsịkwara n'ife na-achọ ikwu maka na elekshọn a ọ bụrụ nke etu Nigeria si wee dị gọvanọ anyị emego mma ọ bụrụ na apụga daa na elekshọn a na-aga apụga anwụọ
mana apụghị ama anwụ etu Naijiria dị a ga-ekwu ya ekwu ama agbata ya n'egbe a ga-ekwu ya ekwu ana a ga-ekwu maka ọnọdụ ndị Igbo all through the political process. Ị ga-enwe platform ị ga-eji wee kwu ya and na platform a ga-eji wee kwuo okwu ndị Igbo na Naijiria bụ apụga bụ na n'ife na-ekwu so na ife a na-aga ịzọ na election a dị beyond just ịlụ ilo ma ọ itinye mmiri ma ọ ime nke a so on and so forth. Ndị a we take them for granted. A ga-alụ ndị a mana o nwere okwu a ga-ekwu na Naijiria and na apụga bụ the platform a ga-eji denye ọgụ. Ụnọ na-anụkwa ife na-ekwu so na apụga election a be very consequential for apụga anyị na ndị Igbo n'onwefa ka anyị hapụ ịkọbazi ogologo akụkọ ya mana ife m chọrọ ikwu bụ na Anambra bụ isi Igbo. Unu kwetara nke a? Anambra bụ the promised land, ala nsọ. Ndị Anambra jụrụ ebe niile. Anyị jụrụ Lagos, anyị jụrụ ugwu Hausa, anyị jụrụ all over the world. Anyị kpasu ofe iwefe asị anyị na-anụ. Ife anyị na-emekwe n'ife a bụ Division 2070 nke nwa chairman anyị na-design etu Anambra ga-adị next 50 years. Our vision bụ ka anyị lụọ Anambra in such a way na onye ọbụla bụ onye Anambra nọ na Lagos, nọ na Abuja, nọ ebe ọbụla ịkpasuo ya iwe ọ sịghị ana mbem. Onwe a prosperous homeland ọ ga-ana. And ọzọ na onwe onye Anambra mụ tata o nwere ife ga na-achụ ya achụ na Anambra. Ọma nọ under any pressure isi ka ọ gbagaba Abuja ma ọ ka ọ gbagaba Lagos. Ka Anambra ba na nsọ the promised land, the land onye ọbụla ga na-esi na-abịa. Anambra anyị ga-alụ ga-abụ the better alternative to Lagos. This will be the better alternative to Lagos. The Anambra men was the incentive each other. I na bageba. Anambra, the world will come to Anambra. To come to work, to come to live, to shop, and to be entertained. Onya be van aso. Onya be fed na ballot. Ndị a na-ekwe nkwa onye nwere nke a onwe ya onye ọbụla ga-ejide nke o ji onye nke ndị a ọ bụrụ na nke a appointment SA na SSA but what it takes to be governor, I don't need it, I don't need the job. Ọ bụrụ na ime appointment SA na SSA, my grandmother can do that. Ọ bụrụ na even na-ekwu SA bụ ego na 100,000 anya ka ihe ejelu ụlọ be nye ndozi ya. I na-ekwu okwu na we are going to teach our youths how to fish. We are going to teach our youths how to fish and enable them, empower them that they will take over their own destiny. I say our agenda will include not just appointments. We will deliberately create at least 1,000 youth millionaires in Anambra every year. Youth millionaires. We will mobilize you. Appointment with the easiest one. Let me tell you. Imagine a man 3,000 appoint. Okay? How many unemployed youths in Anambra? How many unemployed youths? How many teachers graduates now each year? Each year at least 10 or 20,000. So you may employ, you wear SSS, 3,000. Okay, next year another 20,000 are graduate by so now if I work with Anambra, the national construction site, manufacturing firm, the industrial hub, and Nigeria.
ndị mmadụ a na-enweta all in tens of thousands na Anambra. Ọ bụrụ awa na-ebe anyị na appointment dị ka anyị appointment dị ka ọ bụrụ ije SA na SSA mba ọbara azụ so nke a anyị ga-enye ya nke a bụ given ọ ndị mmadụ ga-alụ ya nụ kwụ na ife nnekwu ndị mmadụ ga-alụ ya mana I get create the jobs and create the millionaires. Maybe not themselves are used will begin to employ others. Over a period of time, some of them are employed 10, 20, 30, 40, 50. Follow the millionaires themselves and the billionaires, the Anambra. We'll connect them to the finance, give them the skills, the management, and then connect them to the finance. And then create the industrial hub, the industrial clusters. Where uninterrupted power supply. Where now we and even now go no. I have the Baro campaign. Mbai Messia primary. August I gave video campaign. I got your cause. I am unveil our manifesto. I am season destined as a governor. Where we thank you. If we thank you, if we feel Lugolombo, I will create job, I will create job. If we give Megolombo, and I will show them that Soludo's plan in the past had created at least 12.8 million jobs in Nigeria. If we give Lugolombo, then I say, I remember all that. Go and die well, no run in Nigeria. On the Anambra, on the Marata. And the now, I guess, about digging the pages, again, one more there. I license I made mother about 300 bureau de change in the Anambra. How many thousands of jobs capable? 141 microfinance bank. How many thousands of jobs capable? And the buying in and I get borrow ego now industries 5 billion this and so on and so forth. Employing all kind manner of people in thousands and so on and so forth. With every due respect, without the Soludo revolution, those things are not possible. Soludo bia bound na onworozi onye ego efu na bank, and since 2004 nobody has lost a penny in a bank. That the revolution is coming. We are going to build on the foundation of Megolombo, and Anambra will continue. Under Willie Obi and Anambra has gotten to the next high level, and we will continue to build on that foundation, and Anambra will continue to get higher and higher and higher and higher. This is the promised land. So, Anamagandi Yutai, Kolon. Anama say campaign the campaign I got ya. I'm very glad the ancient kingdom. I think this Kakame was a man to be a woman out of a brand who can battle with the Lord. Who can battle with the Lord? Who can battle with the Lord? Who can battle with the Lord? I say nobody. Disqualified Soludo. How come you are disqualified?
When is on men? All zoning. Can you disqualify? When I'm going to the social media. All zoning. Let's go to Anambra North. Away by the and then oh God, don't go to south. I don't know if you miss it. So now they come by. Thank you. I'm just Mommy, can't give it. One minute. Good evening. May we know you, sir? Yeah. May we know you, sir? I'm from Chinedu, Kemakana Moye, Glamour, Chairman, also Soludo Support Group, and Convener, SSG, Soludo Support Group. What's your impression about the endorsement by? A wonderful one done by Honorable Dozie Wankwo, Onyendozi, member representing Koka and Ocha Ndudu Kofia. It's a wonderful one. The crowd is so much. The people invited so much. It has shown that Soludo will be the next governor of Anambra State. So what is it on the Anambra? In the Anambra, I am begging the Anambra to come out in mass and vote for Professor Chuma Soludo if he's coming out to contest, and I know he will come out to contest. Once after this ticket, I tell Anambra to support. Your party message to the party faithfuls. Party faithful concerning the election primaries on the 23rd of June. I want to encourage you to support Soludo and vote Soludo. You've seen the crowd that are behind it. Thanks and God bless you.